Ndeewono onye ọma na-ege m ntị. Kedu ka ị mere ụbọchị taa? M na-anabatakwa gị ọzọ n'ihe ọgụgụ m nke soro mmepe akwụkwọ nsọ gị. Ama m na iji akwụkwọ nsọ gị ebe ọbụla ị nọ. Achọrọ m ka anyị leba anya n'akwụkwọ nsọ, akwụkwọ Matiu isi nke 5 malite na amaokwu nke 1 ruo na nke 10. That's Matthew chapter 5 from verse 1 to 10. Ọ si otu a: ma mgbe ọ hụrụ igwe mmadụ ahụ, ọ rịgoro n'ugwu ahụ. Mgbe ọ nọdụrụ ala, ndị na-eso ụzọ ya wee bịakwute ya. O wee saghe ọnụ ya zi ha ihe sị: ngọzi na-adịrị ndị bụ ogbenye n'ime mmụọ ha, n'ihi na alaeze nke eluigwe bụ nke ndị ahụ. Ngọzi na-adịrị ndị na-eru uju, n'ihi na ndị ahụ ka a ga-akasi obi. Ngọzi na-adịrị ndị dị nwayọọ n'obi, n'ihi na ndị ahụ ga-eketa ụwa. Ngọzi na-adịrị ndị agụ ezi omume na-agụ, ndị akpịrị na-akpọkwa nkụ na ya, n'ihi na ndị ahụ ka afọ ga-eju. Ngọzi na-adịrị ndị ebere, n'ihi na ndị ahụ ka a ga-emere ebere. Ngọzi na-adịrị ndị dị ọcha n'obi, n'ihi na ndị ahụ ga-ahụ Chineke. Ngọzi na-adịrị ndị na-eme ka mmadụ na ibe ha dị n'udo, n'ihi na ndị ahụ ka a ga-akpọ ụmụ Chineke. Nke 10 na nke ikpeazụ taa: ngọzi na-adịrị ndị esogbuworo n'ihi ezi omume, n'ihi na alaeze eluigwe bụ nke ndị ahụ. Ebe a ka ihe ọgụgụ anyị nke taa kwụsịrị. Ama m na ihe ọgụgụ nke taa gọziri gị nke ukwuu. Achọrọ m ka ị sọbskraịbụọ n'ihe ọgụgụ a, ma kpọkwa ndị agbata obi gị niile na ndị enyi gị niile ka ha nwee ike soro gị lere ihe ọgụgụ a. Ọ bụkwara na o nwere onye ị nwere, nne gị, nna gị, ikwu na ibe gị nke na-adịrị aghọta oyibo ma a na-ekpere ya ekpere, ị nwere ike ịkpọtụrụ m n'akara ekwentị m nke dị na igbe nkọwa dị n'ala chanel m, ka m nwee ike kpere onye ahụ ekpere. Udo dịrị unu. Amen.